ịhụna ndewo ndewo ndị ji jọrụla otila adịghị ihe ọ dịrụ gọvanọ anyị otila adịghị ihe ọ dịrụ unu nta jiri sikwa na ọsịkwala ụlọ unu la adịghị ihe unu ma ọ bụ anyị na unu nọ n'Aba nga ma unu ndị Abịa abụọ bụ n'obi unu ala ogwe anyị bụ ndị mbila Aba ndị amụrụla ala Abawa bụ ndị mbikwala Aba dubuo lụọ dị mụchialụ ha niile anyị la amụrụ ọ bụla abala anyị nọ ọ bụ anyị ga-egbu n'otu Aba nọ n'otu ihe anyị na-agbalị ala na Aba na ihe ala ụlọ otu akpala aka ihe rọbish niile ndị mmadụ nụrụ silawa nrụrụ ụzọ otu abịala tụ bịa rekonstrọt ya gbuo ọ dịla mma unu enwe ọnụ sila unu nụrụ ụzọ ọ bụ arụfue n'ụzọ kọọla arụkwala ụzọ adịghị kele arụcha adịghị ke ndị mma anyị egwutafu mmiri Ariaria junction anyị egwutafu ndị ahụ ya Port Harcourt road ndị ga-ebe ọ bụ nwere ịgịga la Aba nwere ụzọ bata adịghị otu mkpụrụ nke dị mma ka ọ bụ briji arụkwala ụzọ unu ekwuru ọ bụ ụgwọ anyị nwere unu ndị ka unu ga-eju anyị nwe nọ n'Aba ọ bụghị nọrọ Lagos nọrọ Abuja nọrọ ebele nọ na achọrọ nwatakịrị ego gafetala ihu akwụkwọ dekwu ọnụ mkpụrụ sikwa ahụ ndị awụ n'ọnọkwuru ta ọbụda ọrụ o tielele ndị nkụzi niile nyechawa ọrụ ndị nkụzi niile asụrasị mere edukeshọn ọ ga-enye gị ọrụ ta ọbụdị ndị nọọsụ bịa n'ụlọ ala Aba anyị n'ogbo gị hụ ha dị ka ndị mmadụ ga-ada echi ọchị adịkwa ndị adị iji ụgwọ akwụsịchala ndị ọrụ ụgwọ na-akwụ ụgwọ ma ọnwa gwụla agwa akwụọla ụgwọ ọnwa ọ gwụla otu mbụ gọvanọ ndị mmadụ nọ na Abia steeti na Aba ke na anyị nọ mgbe ugbu a anyị masị gbuota ọ bụ togbuola anyị nwere gọvanọ ọ bụ nyere lụnụ ndị ka ọnụ nta jiri dị ndọwa ebe ahụ biko nonsense